ụmụnne m ụmụ Igbo anyị echigata n'azụ dịka m gwara unu ka anyị jeta obere ezumike ama nna ka nakwa gwi ofuma na-eche ka anyị laghachite dịka m na-agwa gị na mbụ na ihe anyị ji wee bịa n'ụbọchị taa bụ ụzọ ihe 8 ị ga na-eme ka ị wee na-ebi ndụ ahụ isi ike. Biko nụ ihe anyị ji wee bịa n'ụbọchị taa abụrụkwa maka ụmụazị, ọ maka gịnị? Ndị okenye mmalịtegoro n'ihe ka anyị ji maka ha wee bịa n'ụbọchị taa ya ka anyị chọrọ ịkụziri ụzọ ihe 8 ha ga na-eme ka ha wee na-ebi ndụ ahụ isi ike. Dịka m gwara unu na nke mbụ anyị ga-eleba anya bụ iri nri zuru oke. Ihe niile ị chọrọ ga-edozi ahụ ga-adị n'ime ya bụ nri dị iche iche na-edozikwa n'arụ ya ka anyị chọrọ ileba anya ya bụ ihe izizi nke anyị ga-ebu ụzọ wee tọpe. Ọ bụrụ na ị na-anya n'ụbọchị taa ọtụtụ nri a na-eri ada ejusi oke. Ihe niile a chọrọ n'ime ahụ ada ezuchi oke na ya bụ nri nke ndị oyibo na-akpọ mmadụ iri balanced diet. Ihe izizi aha ka anyị chọrọ ileba anya. Ifi nwanne m o nwere ihe nwere etonyepe ha gaa anụmasị gị daalụ Esther nwanne m daalụ maka na isiokwu anyị ji wee bịa tata bụ isiokwu bara ulu, isiokwu na-emezi arụ, isiokwu na-edozi ezinụlọ, isiokwu na-eme ka anyị gbaa arụ isi ike. N'ifu na dịka ikwu na bụ na ọtụtụ a na-enegoro anya sị ka ị ka mmesi nweta ụdị ife dị otu a ịma na-ekwu ife na-akpọ asụọla n'ọnụ ndị ọsọ na balanced diet, nri nke me gịnị zuru oke, carbohydrate nọ n'ime ya, protein ya, fat na mineral na chetara m na-eme ka arụ dị mma ma gịnị o zuru oke n'ime ihe dịkasị aṅa. Awo na-asị kedu ka ọ ga-esi wee ịmara ụfọdụ nwa na-asị ụna-asịkwa ha na-asị mmiri balance diet ọ bụ mbupụtezie rice maọbụ mbupụtezie akpụ ma mbupụtezie nka ede ya balance diet. Mba, ọ bụrụ ife anyị na-ekwu. Ife anyị na-ekwu bụ na nri ga-eri dị ka okenye na-agbagonite ọ bụrụ na ife dị ka ụrọ ọsị ụfọdụ na-akpọ ya osikapa ka ị na-eri nke na-akpọ ndị oyibo na-akpọzi ya rice ka ị na-eri. Biko ị na-eri rice ahụ ka e nwee ife dị ka afịfịa n'ime nke na-akpọ vegetable afịfịa nri. Ọ bụrụ na stew ka ị ga-esi ndị a na-esi osi ndị gbara Jacob nnukwu nne na-akpọ Jacob mana ife na-akpọ jollof rice. Ọ bụrụ na jollof rice ka ị ga-eri biko iriche ka emefe ka salad ma cucumber ma cabbage ma carrot ma ọ bụkwa green leaf dịka ụgụ ma ọ bụ spinach that is ka na-akpọ green ka iwere eme gị wee ndị oyibo na-akpọ garnish ya. Onye nwere ihe chetara m ọkachasị na jollof rice a ọtụtụ amara etu esi eri jollof rice. Ọ na-eme abịa ghetie ya eghe abịa sie ya ka o si masị ha a na-eri etu a. Mana ihe nwanne m nwaanyị fi na-akọwa bụ ọ bụgodị na ijiri ego iji eme salad n'ihi nwere ike ikwu ya kịta ụfọdụ asabụ mmadụ niile nwere ego salad ya memeghọzi salad mmerizi nne. Mana ana m akọwatara gị na ị nwere ike igote ụgụ 15 naira, igote ụgụ 15 naira, igote yabasị nke oyibo na-akpọ onions, igote yabasị, igote ayịya bụ crayfish, ihe gote crayfish 15 naira ozugbo, igote yabasị 20 naira, ihe gotekwa nwe yabasị 10 naira n'ahịa. Na ọ bụrụ na ego bụ nsogbu gị ụgụ ihe gote ụgụ 15 naira, igotie isichasịa nnọọ jollof rice ya ime gịnị iberie nya bụ ụgụ iberichasịa ya bịachaa ya ofuma i were onions a benye ya n'ime were ayịya sunye. Ọ bụrụkwa na ị nwere ego ayịya suo bee nnọọ ụgụ were onions yabasị benye ya n'ime. Ọ bụrụ na Chineke mere gị nwa igochatawa tomato wee bechaa tomato dị ndụ fresh one ibe ya tinye n'ime ịdaa ya n'ọkụ asịkwa gị sie ya gwa gị dasị ya n'ọkụ nwa obere ọkụ emesịa i were ihu ya n'elu jollof rice ya ị na-eri ihe ị chọrọ zuru oke na ya otu iwu ka gbanyesịa ụmụ ngwa nri iji wee si ya bụ jollof rice. Ọ bụkwa nnọọ stew ị mana ọtụtụ na-eme ha na-eme stew ọ bụrụ nne m ọsị na stew nke agba ọtọ na stew gị gba ọtọ maka na onwere vegetable nọ n'ime. Ụmụ Igbo Chineke gọzikwere na anyị gọziri anyị ọtụtụ afịfịa dị iche iche, akwụkwọ nri dị iche iche. Anyị nwere ụgụ,
anyị nwere green nke isi na spinach nke alụkwa n'ọnụ oyibo ọnụ ndị chika mgbere anyị nwere spinach anyị nwere gbọrọngị nwaanyị hara anyị nwere ahịhara o nwere nke a na-akpọ eri amịọ o nwere nke a na-akpọkwa ike mbekwu efebara nke a bụ na ama ma ịfụ nke anụnwa ọ na-adị ka mbekwu eziokwu nke a na-atọrọ onwe ya ụtọ karịa ụgụ ịmana nke a na-akpọ eri amịọ ọnụ ịmana ụgane bịa nne nna m na-eme obia sicha nke a na-akpọ ịkpakịrị ọka akwọrọ akwọ sie ya dịka erile sie ya dịka moi obia sicha ya ọkpata ụgụ ọkpata green ọkpata eri amị ọnụ a ebe o buru ibu o wee sichasịa ihe a o buru gbebere wee gwọbịa mana ụmụ agbara ọfụọ na-emezi esie nke a eghe nke a ụmụ ihe ndị a na-eme dịka ihe nke ibu anyị ewetara ụnụ n'ụzọ ihe sata anyị na-ekwu ihe a na-agwa gị metụtara ya ozugbo mgbe ị na-eri oke ihe eghere eghe nsogbu ka ị na-ebutere onwe gị maka na cherukwa iwelugo ịma na mmanụ ahụ adịgo ọkụ itiezi ọ mechasịa ezigbo ife dị n'ime nri ahụ ị ga-eri ma chekwa bife ị na-eje na nke ịba ịmana nwe na-asị ọsọ rice anyị na-ekwu maka nri onuno biko ịmara onwe ndị na-alaiki nri onu mụnwa pesara ma alaiki nri onu ihe nnukwu nri onuno ahụ biko ịchọkwa ife dịka ọnụ vegetable soup ị ga-eji wee rie ka o wee mekwa ka ọ dịkwa balanced diet ka ọ ghara ịbụ sọsọ starch ka ị na-etinye n'afọ anyị nwere ofe onugbo anyị nwere ofe ọha ụdị ofe dị iche iche anyị nwere ofe nsala ofe ọkọrọ site ogene ị mana ofe nsala ma ọ bụrụ na iwere ụtazị rọchachachasị anya tinye ya ụfọdụ mara na ụtazị na serve as vitamin nnukwu ọgwụ ọ na-arụ ọrụ n'ime afọ hapụkwa na ọ na-enu inu mana ọ na-arụ ọrụ n'ime afọ ọ multivit ka ọ bụ o nwere ka arụ ya esi ya adịghị ya dịrọ gị mma ọnụ agbachicha gị iwere ụtazị gbachasịa ya ṅụọ ya afọ ga-atọ gị Chineke goziri anyị nnukwu mana ọ bụrụ na nri onuno ka ị chọrọ ino kuru ofe ebe o buru ibu wee rie ya bụ nri onuno ofe ahụ isiri ọtụtụ ihe na-edozi arụ n'ime ofe o nwere ndị na-emeghachi isi ofe agbọnọ maọbụ ofe egwusi ha eghe mmanụ ha eghe ọ dịrọ mma mgbe anyị ghere mmanụ ahụ eghe ndị oyibo na-akpọ bleaching the oil mgbe anyị ghere mmanụ ahụ eghe imebigo efe dị na mmanụ nri na-adị mma ịchọ iji esi nri gbanye ya agbanye n'ime nri ị chọrọ isi ọ ga-anakwa nri gị ịtọ ụtọ onye ma esi nri ọ bụrụ onye iwu na ị ga-egherịrị ya mana ọ eji esi ofe ogwusi eghebe ogwusi eghegide egwusi amịchachacha ana m ekwu ruo mgbe m mazi ife kịta amarago m ife achọkwa isi ofe agbọ na-eghe ọ dịrọ mma biko mgbe ighere ihe ọ bụla ị na-esi ogige iwepụgo ihe dị na nri a ịmana kemgbe mgbe m butere mata ife adịm eghezikwa stew a na-esi stew mana adịm eghe even tomato jollof rice na m eghezi eghe even ma jollof rice adịm eghe mana isi sia ya onye gwara na ighere eghe ama ekwe nyatọkarịsịrị ịchọzi ịgbari ụgbọ nwamkpi iwerezie nwa ọzọ ọkpọ wunye na ya wee mata na Igbo nwere ife ime ife dị mma iri nri zuru oke na-adị mma n'arụ ọtụtụ chekwa na ọ bụ oke ego ka eji eri nri zuru oke ọ bụrụ oke ego ịma na o nwere ego ya ị nwere ike inesi anya na akpa gị ị nwere nnukwu ego mana crayfish anyị na-afụ ahịhịa crayfish o nwere nnukwute nutrient dị n'ime ya na-edozi arụ nke ọma ọ bụgodị na ị nwere ego igote azụ ị nwere ego igote anụ igo crayfish wee sie nri gị vegetable sie ya isisie ya ilie nri gị onye fụgọ na-ajụ kedu ihe ị na-eri kedu ihe ị na-eme ka ihe ị na-eri ahụ ji adịghị mma amarakwa na obere ego ka iji edozi arụ gị dịka m na-agwa gị na oke ihe orire adịrọ mma na nri ọ dịrọ mma na arụ ife a na-ewebatazi anyị n'ihe nke abụọ bụ gịnị ị na-ewetunata aka na ụmụnne nwere gịnị abụba oke abụba n'ime ya ife ngwa ndị nwere oke abụba n'ime ya ịma na ụfọdụ n'ebe ụfọdụ na-awụ eche na mgbe mbụ afọ nwaanyị buru ibu
asị na di na-eme gịnị na di na-eneta ya anya ọfụma mana ekene dịrị Chineke na oge kịta ọ dịrị ọzọ otu a di ma anụ mana kịta anụnwa onye ọbụla na-ewetuzi aka na-achọ ife ọ eme ka arụ wee dị ya mma nri nwere abụba oily food fatty food ị na ha jụrụ ebe niile mana o kwesịrị gị nwe onye gbagonitegolunu gị nwe onye wewe owu okenye ị kwesịrị nri bụzi oil ụmụ ghe dịka ị na-ekwu a iri tụso ife ọ ị na-eri ụmụ junk food and junk food all these pastas a na-eri spaghetti indomie eghechasịa ma meat pie ma nke anụnwa biko ụmụ ihe anụnwa anyị kwesịrị megide bọta kwe ma ụmụ bọta anyị kwesịrị iwetu aka n'iri ụmụ ihe dị ụtọ n'ihi na ị na-eri ọ na-eje asachi obi abụba dị n'ime na-eme gịnị na-asachi obi onye pụtara ụfọdụ na-asị onye ọ na-akpọ ụla okunirozi nnọkịta mmadụ eme gịnị ọ gakọrọ n'elu gịnị ọ daa n'ihi na abụba dị n'ime arụ dị too much mgbe ụfọdụ ọgbọgwọ nsọ ndị buru ibu ka ị mara ụfọdụ na-eche nọọ ifuzi onye buru ibu asị na abụba dị na-arụ mba ụkwọ ndị dị gịrịgịrị mana abụba dị n'ime arụ mee gịnị dị too much. Kedu afọ a na-akpọ abụba? Cholesterol. Ka anyị jekwa ezumike ma chighata anyị na-abịa.